Ya Igbo abịakwana m ọzọ abịakwana m ka anyị karịa ka ọ ga-esi dịrị ala anyị mma dịkwala obodo anyị bụ Biafra na mma anyị aghọtakwana ebe nsogbu anyị si abịa, anyị aghọtakwana ebe anyị ga-esi wee chụ ya. O nwere ozi bịakwara n'obi anyị n'ụbọchị taa. Obi ahụ bịara ka m sịrị ka anyị kpakọrịta gụnya bụ ụka fụ ka o si ada. Ọ bụrụkwana ka aka inu si ada na na-atụ ya ka o si atọ. So ozi njiri bịa bụ gịnị? O nwere vidio m ga-egosi unu ugbu a. Vidio ahụ ga-egosi unu bụ gịnị? Ka trenu si agba na Naịjirịa, ka Naịjirịa si nwee ezigbote tren nke na-enyere ndị mmadụ aka, ka Naịjirịa si wee rụọ trenu nke ha ọ na-agba na befa. Ọ bụrụ na ya bụ trenu na ka o si agba na ụzọ o si agba dị mma, ịkọmentiela anyị, gbaa mbọ kọmentị ya si na ọmaka. Ma ọ bụrụ na ọ mara mma, mee ka ụwa mara na kọmentị gị na ọ mara mma, maka na ọ tụrụ kọmentị aha ka ha nwa bụ ndị oshi na ndị na-emegide anyị si ama na ya bụ ife abakwana n'ụzọ a ga-etinye ya ọnụ. Mana ịgba nkịtị eche na ọ nkwugheri ka anyị nwa na-eweta ihe na-ekwugheri. Ịgba nkịtị eche na ndị jere weta ya bụ ozi na-emegheri emegheri. So ọ ka mma na anyị chere na-ekwulitere ka ndị hụrụ ala Igbo n'anya, ma ndị hụrụ ala ọtụtụ ebe dị iche iche na Naịjirịa n'anya, ka anyị nwa wee mara ha ga-eme mgbada ka asọrọ ya ni. Otu ife a ka Biafra ji azọrọ onwe ha, otu ife a ka anyị si na ya manọkọ wute Naịjirịa ọzọ, maka ha na-eburu ego anyị niile na-ebujere ndị ọcha ewere na-edozi befa. So oge erugo mgbe ihe ndị a niile ga-eme gịnị ga-akwụsị. Ị na-esonyere anyị, ị na-akọmentị na YouTube, ị na-akọmentị na Facebook, ị na-akọmentị na Instagram, ị na-akọmentị na Twitter, ma gbaa mbọ fụ na anyụkọ nwa mmiri ọnụ ka ọ gba ụfụfụ. Ekene m unu wee na-asị ọkakwa mụ abụ ọka akụkọ Maazị Ugwu Okechukwu, obi nwanne ndị Igbo. Train for the first time in Nigeria. For the first time in Nigeria, I'm entering a train, and I'm so excited about it. If you even see the train, one rickety train like this, but yeah, I'm going to enter it and I'm going to vlog about it because of you guys. I want you guys to see how, and I actually want to see myself, how riding a train in Nigeria is. We got here right on time. The train is coming. And then once I capture you, I don't feel you enter. You have to jump inside this. It's not stop. If it doesn't stop, I can't go. I'll stop now. Where is the train? And this experience is quite exciting. Where is it coming from? Okay, it's coming. It looks like a bus. So guys, the train is about to come now. So I'm so excited. Okay, they have to come down first. Hey. Go in, so I can go in. I want to video you going in. No, be careful. Hey. Come. They go inside, see the inside, they go inside. Sorry.
going back? Let's go back now. Let's go now. Sorry. Hey. Okay. Leave 3 there. One more. Let's go. No seats. No seats. Let's go back. No seats. Let's go. This part of the train is so scary. Okay, so guys, we're in the train right now. This is my friend Erica. Say hi. Okay, so we finally got a seat somewhere in the front of the train. So we finally got a seat somewhere in the front of the train. It was hard getting a seat actually because the train was almost full. Okay. Yeah, okay, let me stay there. So we're coming down now. So this is the train we just came out from. My God, as in, my money. So I just put out my money from here. If I want to put it back, then I tighten it and zip it up. Thank you very much. We're at the train station now. We're waiting for the train to come. And it's not yet here. We've been waiting for a while. It's almost 4 o'clock. So, is it almost 4? Almost 3. It's almost 3 o'clock. They said the train comes by 3. So we're waiting. And the crowd there is now so much. So it means we have to fly inside. Are you ready for the fly? So we're going to hustle our way inside because the crowd. So guys, we're still waiting and rain has finally started. So wish us luck. I'm wondering how people that are carrying load are even going to do their load because a lot of load everywhere. Let me show you guys. So a lot of load everywhere. I wonder how they're going to load it under this rain. It's well, hustle is real. So we were told
Yes, now. Meanwhile, they're doing it for their own good, though. You think. But this place where we now stand, are we not going to block the train track? So, guys, the train is coming right now. We were told to move forward so that we'll enter the front of the train. So, hopefully, where we're standing now is the first or second coach. And we're actually standing inside Dosby. The train is here. Very exciting. I'm telling you, actually, when the train is coming, it's exciting. One day. This woman, come up for the track now. Yeah. Get ready. I'm telling you. They come, they come, they come. Do not stop. Do not. Yay. Hello. This is the front of the train. Thank you, thank you. Sit down. Time for me to Port Harcourt. I'm suffering and smiling. Yes, I welcome you, welcome you.